Abịa na omenala Igbo, abịa n'ala Igbo, o nwere ife a na-akpọ ije gbuo ewu nwadiana. Ọ dị iche na nwadiana ji ebie be nnie n'izizi. O nwebugo mgbe ka anyị si kwu nwadiana ije be nnie n'izizi ya, mebi nwa amụrụ ọfụ edulie jee be nnie n'izizi, omenala fa na-eme. Mana ihe nchọ ka anyị na-anya n'ụtụtụ a, ndị ka mmalụ, kedu ulu nwadiana toputego, onye toputego bụrụ mebi chịkọ ụmụ nwanne ya, egolo ewu jewe ikwu nne ije je gbuo ewu nwadiana? Kedu ihe o gosipụta ije je gbuo ewu nwadiana dị? Kedu ihe o gosipụta? Kedu ulu ọba?